abịa m ọzọ onye jiri ezere ọ chụọ bekee mmemme aka aka nchawa dịwa mma onye Igbo ga-asa eji ije nwanne m a na-achụrụ ụwa n'ike abịa rọchụwa rọch onye nwe mgbe onye isi ya Nemo ije n'ụwa na-atụ m egwu Nemo ije n'ụwa na-atụ m egwu nne m egwu amaghị ma lụrụ echi nna ya lụrụ echi ndebe ahụ egwu mmemme awawago abalị ma ọ na iya ego nne Nemo egwu n'ụwa na-akpọ m ndị m n'iyikọrọ gere egwu m n'olu egwu echi virus nwanne m ga-esi maọbụ onye mmiri virus bụ egwu n'ụwa na-atụ m virus nwanne m na-egwu n'ime eme na-egwu ga-esi ọmọgodi egwu m agbaghara m ụtọ m virus oju ga-esi alụ ọmọgodi egwu Nemo egwu ka anyị etore m ka nne egwu egwuru oji obodo ndị ome mmanwụ ma awaghara m egwu nne m ibe nna agwa gwarụ echi nne m onwe mi ụmụ ngesi emsi nawa mala ngesi ya m onye bigwo na m ngesi nwanne m emsi ijela m agbaghara m ngesi nwanne m onye bigwo na agwa walele Yona walele ibe mele na wodi Nemo orogezi na wawa mele wodi Awa lasbo ya weku na kawanne mu Kaduka welu twakana wodi nemu Egbo wa mungesi na wajeku Angesi na wawa walele Nemo oro me ma begi ngesi maka nwu ya nwori ya n'ebode ndị Igbo ngesi mgbe m si nwanne m ngebe na walele ngesi egwu mmemme eto ego ngesi nwanne wele ndidi yowe nini odidi ya kama ngesi ngesi oro didi ya kama ngesi male ọfọma nwanne gị agbakụta nwanne m ịbabụla aja ruo ochi ngoye mi nwara n'olu egwu ọnụmụ maka ọbụlọ na-ane ụdọmọ fọm ajụwo fọm agbakụtara ikpe abụlaja fọma nwanne agbakụtara nne m abụlaja dasiri bụrụkarịbaja mgbogboro m n'ezu nne m egwu n'ụwa na-atụ m egwu nne m Jidewe emezina nwanne m ajodio onye bibi na ụwa mena ya emezina nge ajodi ọrụ mere megwegwu ajodi nge dị ibe na-ewu di ya na-ebodi mana gị na-agbaba tobo mana emusi gị na-agbaba tobo na ngwa nwere ya ọ na-awa lele Ajodi horo mere megwegwu jidewe ndewele egwu n'ebe ozi egwu mama ka gbarụrụ ochi ndị ụmụ mmiri mmadụ ga-azagbu ka arụ n'ebe ozi nnaga ndụ na ya juru ebe nọ gburugburu mmanwụ na n'ebe egwu n'ụwa na-atụ m obodo ebe ka nne ja nne m mmetụ obodo dị nọ chikwelu ojetuja nwa weze n'ọnwanne Jatujagi hagu me agwaga ma jatujagi chigelo mama agwaga ma chigelo Jatujagi wanne meto bode no chigelo gune mona gitnu webe mu mala mala jatujagi Nima agwa lu webidego nabe akana etiem wanne akana agwa wabide zegetiem Nwoye mi na lo n'ebe etiem na wabana ya kawada mo kawada tiem Etiem hagu me begwegu etiem
mali udarike udamerika na merika baba wande waye mi kumbo baba no mala ya tamu de merika baba baba agu mama dogo baba mala amaka wande ki amaka bolo amaka bolo na amaka bolo no mala ya amaka bolo no ya amaka Nemo mega bolo ba do ndame egu meto go yo naguru megu eguru kagane egu ne bode bezulu mele ni Nemo go mi ba yiju ijezo gweyo iba wande wo ijezo gweyo ngoye mi we melgo mama masi ngokane dogo chuo kiana bode Otoni mama mbeleleni Namo rota iga na nuoro egu nebezi Arota iga wande nekule egu nebezi Iwan Aro wande taiga egu meme wogo Dogwe egu akbogo ki nebina Ngoye mi na wea Wane kene wasadu no Iwan egu meme togi wa Kene meke na wajiwu Asa tu wande ki waye mi wana wemela ya Bezulu mezeni na bezulu megu nebesi Mama abonu wana tumu Bande ya lulu ejebu Abuji wande mu Abatobi wande abuji oji Egu meme ego Abuji egu meme ego Abuji abatobi yenwa yo Abata iwa adwa maneben Nama agwanu anatumu egu Nama agwanu anatumu Abeledu wandemu Abeledu wandemu Wadoni na kebeleti Wadoni na kebeleti Egu meme dogo Bendeti Wadonu na meke Egu meme awagalama Ibirimu Bezulu mele nagwe oke Mama agwanu anatumu mani wademu Awa nwoke ju aturo na mmeni na nuoro egu meni Inamu ba egu meme dogo Inamu mani na wamana ya merema Nwachila wajadi egu Nchil na aga meni na ali ndelimnegu Oya dekwa na mama nivi mele Ngozeli indegu Akunebi agworo mebe egu Akunebi ogwo Agwane mwe neme Ijele mwana bawangalama Akumana na Ngiba agumebe begebe Auju wambemu na bigo Awu wajiba ina nuoru egu na bigo Egumebe begebe Na Mangwaje no auju inawea Ngoye miu inawea male Mama agwanu anatumu neme Nawalu ego nam Agunya mama Egumeme dogo uzi Akazu wana wezo Ngoye migu no uzi mon Uzi mabula baba uzi Akazu wana uzi na nono eguro eti Uzi wanda mo egumeme ego uzi Amaguya Mwana wezo nawa uzi mone no uzi Ulimahwaga uzi mone no uzi Egu edogo nabaroke uzi mone Mwana wezo no Akazu oju Uzi egumeme dogo uzi neme Negwa mulegu uzi mama waga bori Iba egumeme waga uzi mone na kwa mena ya Kana ju nini Mama agwanu elu Neme mawo adibike Obebe wande wawoji Obebe wande wawoji Ijele mwana bangala muno Adibike wawoji Obebe ina wamena ya obebe ma obebe Baba
egwu mmemme abịagolo gị obembe nwanne m obembe ahụ dị banye na n'ọnụ egwuru ochi egwu mmemme abịagola gị n'ugwudo mmemme n'ibe onye obi akwụkwọ ka nwunye mụrụ nwa ha ụnụ bịala nata ụmụ ga elibeze n'olililili mma egwu ọnụ ala dum mana agwa egwu nne m eni ita na ita ita wigwa bi gbelebe mi ita wigwa gbelebe ita egwu mere edowego ita anwe eyi nene na ita onye ita kabụlọ ga meleme ma edegwu ita egwu mere akwa ita bi ita na ita akwa nwe ita ita egwu mmemme togo ita eneme ka na-etie nwa bide etie ọnọdụ mena ya na gboke egwu bina m ije alụwele nnebe igbo nnebe egwu Chijioke nwanne m Chijioke onye gweli nneke Chijioke ị na n'ụlọ egwu mmemme togo Chijioke onye gwele nna Emeka onye gwele n'ọrịa udoma onye gwele n'egwu na-ezi nwanne m ị na n'ụlọ egwu n'ọjị ị na n'ụlọ egwu n'ọjị egwu marụ ọrụ na bili egwu memarụ agụ n'ọrịa mmanwụ irum ndị na-ama egwu ọdụwa na-abịa mụ n'ezi egwu nna-emeghe egwu abịara m n'ezi ekene ọgwa nwa ya ka nde ekene ọgwa nwa ya ka nde ekes nani wa yiyọra nọ ekes ekene wa yiyọra nọ nwa ya ka nde ekes ekene ọlamegise jelili landlord ibulu wegi landlord ekene egwu meme na dumuo ekene ọlame no ekene ọrụ mmego maga n'ime egwu mmego akana ọlọma na-eju egwu mmego ma egwu mmego nke na-eju nwoke gị mma egwu bịara m ọdụmaga ya uju nwoke gị n'ebe o mere amaka na ebe na ọhụrụ n'ebe ori wana dumu nazeli ndị n'olu oji amadu ndị elu erika gburu mmanwụ ọmụ bebeju abala asatọ n'oji anyị na-anụ ọdụ egwu mmemme ijele m agbago egwu mmemme etogo ebe mmụọ egwu bịara m nwa mgbe obodo nwa anawe abala asatọ n'o nwa mgbe obodo nwa anawe na nwa mere ya ebe mmetọ obodo na n'ọdụ egwu ahụ n'ebe osi egwu mmemme ego azọ dị jụọ diskot nwa obodo koya diskot nwa yiyọrọ mma ọlameji n'ọgwa diskot nọ nwanne chi na-edu nwanne chi na-edu nwaanyị n'elu egwu memo dama boy aboro boy aboro memo boy wa mu dara juwo boy abaju wande mu ina no da guloji udama boy aboro boy udama boy abangi kolombo ina we kolombo robe be kolombo wa mu dara ju kolombo egune me kolombo di kanje kana wol me be jinanam akabulo ga me bi egwu Togi daro na n'ọdụ egwu soki jadoro ne ojukwu n'ọzọ soki ọgwa nwa mgbọ bụ eje soki jadoro nọ akawụlọ ga mele mama jadoro uju soki jadoro nema egwu n'ụwa na tumu ende soki nwanne jadoro ọgwa nwa bụ eje n'ọnụ egwu meme togo soki no ya zuru ga melani
Abati udara nwa yo to wena mo de mo ebo ba agbadu to mo na ba lo ijala ba wa ba egu me ego azaka ne another way government one azaka ne one government ne on government one na no ego azaka ne one government mo me ne ego da ba ne ba agbadu ala dumo no lo so na lo olili na lo so famous in the world na lo so na lo na mo famous egbalu ebe na lo so na agrema amande chaza amande chucha na lo amande chaza amande chos amande wadem amande chaza amande olmede amande Imazulu kamera kani kobika Asgari wanda kobika olmede ayawa kubala boy kobika olmede no igo emu asgari na donwe mamu nabiya motale na mogamu wigina wabada aji waro mabano gina wabada aji no mambalo buru nataza wabada agu mabana tumu gina wabada no regulati kama ko mabego onregu no mezani When in a man, they go to the when in an hour, you move to the Namudama to the nigga, and I'm gonna go on the year. Our 2 days, Lamunega to those years, and I'm a nigga, and those years, and I'm a nigga to those years. Does the Lord look on the world? Namunega and I know that man. I can remember the one day over, don't move it to get it. I'm on make out of it and over it. Somebody have a money over. Back on my mega Mr. Mon, I will be the Mr. Money. But I will be the invisible. No, Stamon, and a woman I love woke up, Stamon. I don't want to run with boy. I got to a no I want man I wrote you. I got to a no, I don't. I am Mama Bagala. I can never dagi on the two. Zawad one that will be the Zawad. I will be the normally the two. The white no. The chance that you will. Zamu Mama Bagala the two. Zawad one that in a no blood. Maroya Kandayaka, where the Jaguman will on your marker. Where the Jacamo on your account. Our manager. Happy one was like one that would feel you happy. Our mother, boy. Udama be happy. A couple of milliman and they were happy. Or mother give Abu Paul on a wheel. You make it go for my life. What's it like? And go work. What's the life? Lotamunda was Lotame was life. You tell about the Galabella. About the will know that.
onye dịka nwanne m Ambokechu ebe onye dịka nwalili Dama ya dịka ju onye dịka ọgwa nwokechu ebe nwanne m ọgwa nwanne ya dịka egwu mebe dogo ya nwanne ọgwụdele tima ya ju ọgwụdele bakala nwanne Ambokechu ebe bakala bakala ka ina ma wana de malwat ogulu wana ogu me ma be go dele bakala malo buka ne ono go mala mamunne ne uga mamunne ne buka wana mu malu munagyo abali de wala igo biga madani na ma igo biga madani no igo le wana igo biga ju wadani na nwanda gumi igwe bigi gbal wana bigbe owa igwe bigi aguma betogo igwe kegu abumunde abumunde no ne ya lo abumunde na nwanda gumi abumu ana ya lo aguma betogo amuju igwe zulu melele na gwoko Nana mo agwo baba na bebe ewu me to ego em kam de ebuke wali ke mo em ka agwo me to ebuke wali ke mo amali je wole no wali ke no wamela ya ebuke ju ebuke Nana mo agwo no wa na be ewu em kan de wali kam abkeju ale ko wa de gina go egu me ma kwa wa mutale iwe zulu mele ni na go ke wadi ke jone wadi wi ke ju woji wadi wande wi ke ju woji wali be de no wali je wole woji akere ma zo ka wonne ga zo wa wi ke ju to ma zo ka na zo Azuka egwu me akwagara mazuka Ọgwa nwike juke mu Azuka wande ulbe zeje na balije ulkinowe Azuka chu Muleka walelu amala azuka Nwike juke mu ni noje primu Dobo koza abele Kosa wande juwado Ọgwa nwa bele bu Kosa Egu me togo kosa egu me makwago kosa Costa wanamu costa ju costa na wa Babu baba na bebe na be Anda mo jwande mu igwendigo atana wara bala no atana mo yemu Nwara be na wa mena ya igwendigo yemu igwendigo Igwendigo abu baba wa ma atana mu kalama ka nejosi Akana wa mara kichwana makana jazi Begu mema wango akos Akana Mwana aki Gachukegi Aki wana wamana aki Kwani kwa hagu mema na wagi Atalamu Arafa lubaye na mwanga kiwandi kwa hagu mema Wangalamu atalamu yemu Akanamu aki Wana kaneju Pambele keno Pambele Nama agbalu aladumu Nama elewo Anawa waloti Nama mama na walava nanu Ozulo ya nakadi Mpamweji na Ozulo ya nakadi Ozulo mumu mama begwe Ozulo ya mpamweji meju Ozulo ya ndabo ya mutano Ozulo ya Malana de bulak amazuwa malaya we mutu zona ngado Nane bulak loto ya we bulak mama ba bulak ya kuma be go
abawa na-ebu ojide abala steeti ugola bela jala wa ebiku no ugebe na ada no ugona ben ajana bod mole abanda wa ku mama bido abala steeti ugola bela jala no regulebes nwanna azuka juwa azuka azuke banu wana wanne azuke banu wanne wanne ne bod mole bod Udamati wa don emu jiwa nemu oga wan bigi naka ejuodo aje ko wan nemu ina no do gwelegi abali je wole no jiwado nwa igine abali je wo na ya aje kwa mo ko ba ma ba jiwa no yes Nama agbalu wa na tubu wa na tubu no eje ka maru oji na ya du ejuwo egume